Igbo ndị ọma nwe mmadụ ịgụchagokwa ntị gị ọzọ maka akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke tata. Nke iri dịka ndị amị obodo Naijiria malitegoro Operation Golden Dawn na mpaghara ala Igbo niile. Ha na ndị Biafran National Guard akwalitago mgbọ na ama ekpu Ọhafịa nke dị n'ime Abia steeti ma gbagbue onye isi otu ahụ. Onye mere ka anyị mata ihe dị otu a bụ Brigadier General Onyema Nwachukwu. Nke itoolu, onye na-eme ejije amaara nke ọma na Naịjirịa a na-akpọ Anita Joseph ekwuola na ọmarịcha egwu Tiwa Savage ahụ na-ewu ewu bụ nke a kpọrọ Somebody's Son bụ nwa mmadụ ekwesịghị ka ụmụ nwaanyị nọ na di na-agụ nyaba egwu ma ọ bụ soro na-agba nyaba egwu. Ọ gara n'ihu mee ka anyị mata na ihe o ji kwuo nke a bụ na gị nwa nọ na di were na-agụ Somebody's Son ga-abịa hụta gị ma kpọrọ gị nụọ gị ma ị na-akọwa na ọ bụ nwa ndị mmụọ bụ onye dosara gị n'ụlọ ma kwụọ ụgwọ isi gị. Nke asatọ, Prọfesọ Wole Soyinka ekwuola na dịka obodo Naijiria na-agbalị ka ogiri si gbalie n'ofe na Prezident Muhammadu Buhari enweghị ihe ọbụla ọ pụrụ ime maka ọnọdụ ọjọọ nke obodo anyị Naijiria nọ n'ime ya. Wole Soyinka gakwaziri n'ihu were nye ndị Naijiria ndụmọdụ ka anyị ghara inegide gọọmenti etiti anya maka idoziri anyị ọnọdụ ma ọ bụ ime ka afụfụ dị na obodo anyị abenata. Ọ gara n'ihu mee ka anyị mata na o nweghị ihe ọbụla ọchịchị Prezident Muhammadu Buhari nwere ike imenwu maka ọnọdụ Naijiria. Nke asaa, Liquid Metal Ndaboski Bahosa bụ onye nke eji Prophet Odumeje wee mara ekwuola na mmụọ nsọ agwala ya na ndọrọndọrọ ọchịchị gọvanọ nke Anambra steeti agaghị enwe isi maka na ọgba aghara nakwazi ihe ike dị iche iche ga-akarị mgbe a ga-emenya bụ ndọrọndọrọ ọchịchị. Ọ gara n'ihu mee ka anyị mata na ọ bụ mmụọ nsọ Chineke nna bụ onye gwara ya kwuo ihe dị otu a. Nke isii, onye isi Adoration Ministry Reverend Fada Ejike Emembaka ebuola amụma ọzọ gbasara ndọrọndọrọ ọchịchị gọvanọship nke Anambra steeti. O mere ka ọha na eze mata na Chineke nna egosibeghị ya onye ọ bụ ya ga-enweta mmeri na anya bụ ndọrọndọrọ ọchịchị nke Anambra. Nke ise, onye na-eme ihe ụka ọchị amara nke ọma bụ onye nke a na-akpọ Funny Face enyela ụmụ nwoke na-achọ nwaanyị ha ga-anụ ndụmọdụ ka ha were ncha saa anya ha mmiri ka ihe mere ite ghara ime ajụ. O jiri nwaanyị mụtara ya nwa bụ Vanessa were maatụ ndị akwụnakwụna na-abịa n'ụdị nwunye a ga-anụ anụ ma ọ nọkwasị n'ọha nta akụkọ ya were mee ka ụmụ ikorobịa ndị nke na-achọ nwaanyị ya anụ zere mmadụ dị ka nwaanyị mụtara ya nwa onye nke o nyere aha ya dịka Vanessa. O kwuru na anya bụ nwaanyị na agwa ya jọgburu udene ma sigbuo nkakwụ n'ihe gbasara alụmdi na nwunye. Yo boys, Charlie, choose wisely, man. Choose wisely. When you are going for a woman, choose wisely. Boys, choose wisely. Over 6.7 million followers of mine. Choose wisely. Nke anọ, Blessing Okoro ekwuola na ọtụtụ ụmụ nwaanyị nụrụ di ji nnukwu ego na-agba n'ezi maka na ọ bụ naanị ego ka di ha nwere ike ị na-enye ha kwa mgbe, mana ọ bụrụ na di gị hụ gị n'anya ọ bụ na di gị so na ndị nke enweghị nnukwu ego kama ọ na-akpatanwu ihe unu na-eri. Ọ mere ka ụmụ nwaanyị mata na ọ bụ ụdị nwoke ndị a nwere ike ị na-enye gị oge ya dịka nwoke na-anụ gị bụ nwaanyị. He gives you lots of money. He won't have time because he uses that time to make money. If he gives you lots of time, he will not have enough money to give to you. Rich men rarely have time. So, a lot of women who are married to rich men have the high tendency to cheat. Nke atọ, Mrs. Gladys Amadi egbuola di ya Eze Napoleon Amadi bụ eze ọdịnala na Igwuruta Ikwere Local Government nke dị na mba Rivers State. Ọ nọ n'aka ndị uwe ojii were kwuo na ọ bụ di ya wetere mma o gbuo ya mgbe nsogbu pụtara ha na-abụ n'ezinụlọ. Ọ gara n'ihu mee ka anyị mata na mgbe di ya ji mma ahụ na-abịa igbu ya na ọ bụkwazị ike Chineke nna mere o ji wee pụnarị di ya mma were gbuo ya di ya n'isi ugboro abụọ bụ nke kpatara ihe di ya Eze Amadi jiri bụrụ ihe were ana zere mmiri.
Nke abụọ, na emume 11th National Prayer Breakfast ka President Muhammadu Buhari bụ onye isi ala Naịjirịa nọrọ kwuo na ndị Naịjirịa akwụsịla ikpe ekpere maka obodo anyị bụ Naịjirịa ma kwụsịkwazie ịyọ Chineke nna ihe ọma sitere n'aka gọọmenti etiti ma gọọmenti steeti were ruo ha aka. Ọ gara n'ihu mee ka anyị mata na ọtụtụ ndị Naịjirịa enegharala anya n'ihe ndị ha kwesịrị na-eme dịka ị na-etinye ndị ndu ha n'ọchịchị ma na-ekpekwazi ekpere ka ezigbo ihe si n'aka gọọmenti ruo ha aka were gaa na-eme ihe ọzọ dị iche iche. Nke mbụ n'akụkọ iri gbara n'elu n'ụbọchị nke taa, ndị Igbo na-asị na ọ na-eme akwati akị ihere eme nkume. Ndị Igbo a na-ekwu na ntị ga-anụ ihe abụghị ma ọha ka okpu ata na-ekwe ọmarịcha asụsụ Igbo ahụ ikweghị akụziri ụmụaka gị maka na ibi na mba dị iche iche ma ọ bụ na ibi na mba ofesi. Ngwa were anya gị na-abụ na-ekiri ka ndị ọcha nọgasị na mba dị iche iche jiri wee kpọọ asụsụ Igbo mkpa were ya wee na-agụpụta egwu Chineke nna nke eji efe Chukwu n'ụlọ nsọ. Ndị Igbo na-echetakwa na duni gwujie ji ọdụ ehunata na were gwupụta ọdụ ji. Ana m agwarịsị unu na ọ ka bụ n'isi mbido telivishọn ka anyị nọ ebe ihe niile na-eme ma onye na-anụ onu ya n'ụbọchị a bụ Ichooku. Ka emesịanụ.